Ndewonu ndị Igbo anyị, olee otu unu dị? Kedu ka unu mere? Unu abọọla chi? Unu asakwala chi? Unu apụtala n'ụbọchị taa? Enwekwara m olileanya na ụfọdụ n'ime unu gara ụlọ ụka. Nakwa m eji ohere a na-asị Happy Mother's Day ndị nne niile. Kere dịrị unu ndị nne niile, ndị niile bụ ndị nne, ma ndị na-elekọta ndị ọzọ, ma ndị mmadụ ọzọ jikwa mere nne. Ana m ekele unu niile n'ihe unu na-eme, na-asị Happy Mother's Day. Ihe taa wụ Mother's Day na obodo ụfọdụ dị iche iche. Ọ bụ nwa unu ihe dị nwa afọ Igbo abịakwala m ọzọ sị ka anyị tụletụkwa ihe gbasara ahụike ndị Igbo. Anyị ekwutụtụcha na ụfọdụ ihe dị iche iche, ma ihe gbasara mpagbu mmụọ bụ stroke. Anyị ekwutukwala ihe gbasara high blood pressure, nke bụ ya anyị ekwuola high blood pressure, yes, so nke bụ ọbara mgbali elu. So n'ụbọchị nke taa kwanụ ka anyị kwutu olebata anya n'ihe gbasara arthritis. So arthritis nke anyị ga-ekwutu taa bụ nke a na-akpọ osteoarthritis. Ndị Igbo ụfọdụ akpọ ya ọrịa ogbu na nkwonkwo. Ime nwa arthritis dị iche iche, so ma rheumatoid, but ihe anyị ga-efocus taa bụ just osteoarthritis. So osteoarthritis ahụkwanụ bụ ihe ọ na-ada ya bido, ọ na-ada na-agawanye, ọ bụghị ihe ya bido, ọ bụ ihe ị ga-akwụsịnwu. Ndị bekee asị na progressive degenerative deterioration and loss of cartilage in one or more joints. So ịma na asịkwa m na mbido a ga na-emiksi English na Igbo, beta ọ ga-abụ Igbo karịa. Abịa nwee ebe joint dị, ka m were joint aka ma ebe a, otu a ebe joint a dị, o nwe ihe a na-akpọ cartilage n'ebe a. Okay, so cartilage ahụ bụ ihe na-ehepụkwanụ ka ọkpụkpụ nọ this side na nke nọ this side ka ha na-ahapụ ichita ahụ, ka ha hapụ ị na-echita ahụ. So ihe eme ya, ị nwere ike na-emuvu ya nnọọ, ị ga na-emuvu ya. So ọkpụkpụ njiji dị iche iche, ị nwere ike na-emuvu ha hafụ ine ọkpụkpụ nke nọ na isi ebe a na nke nọ mgbada ebe a, ha hapụ ị na-echita onwe ha. So onwe ihe mere ya bounce kwa back, so ya kind of, it's like a protective shield. So Betty abịa na ihe osteoarthritis ahụ, that ihe a na-akpọ cartilage ọha abịa, ike abịa gwuwe ya na-emebisi na-eribisi until ọkpụkpụ na ọkpụkpụ a na-echitazi ahụ. Mgbe ọkpụkpụ na ọkpụkpụ na-echita onwe ha, ọkwa ya bụ na onye ahụ na-enwe ahụ mgbu. Ọkwanụ gịnị na-akpata eji enwe ogbu na nkwonkwo? Ihe na-akpatakwana ya buru ibu. Ofu n'ime ha a ga-ekwutụcha ha: eji dimkpa, mmadụ metawa dimkpa. So mgbe mmadụ na-emetawa dimkpa, o nwere ike ya eme, ọ bụkwanụ mmadụ niile na-emeta dimkpa ka ọ na-eme, beti imirikiti ndị mmadụ ọ na-eme bụ ma ha metawa okenye, ma ha metawa dimkpa, ha kawa nka, ha tolite wee bụwa dimkpa. Ọ mgbe ọ na-adị ebido ime icheki naanị ya, ndị bekee asị na wear and tear. Nwekwara, ọ bụ na ị nwere ụgbọala maọbụ igwe maọbụ nke ọbụla nnọọ, ọgbatumtum, akwa a na-eme as years goes on, ya na ọ ga-adịchakwa otu ọ dị mgbe a zụrụ ya ọhụụ. So ọkwa the same thing, so abụtawa dimkpa, o nwere ike imede na ụmụ nwaanyị, ọ na-eme onye ọbụla, ma nwoke ma nwaanyị, bete ụmụ nwaanyị ha tolitatụwa, ha anapụtawa dimkpa, ọ na-aka emenwe nye ụmụ nwaanyị. Then ibu, ọ bụkwa na mmadụ buru ibu nnukwu, because ịmana na joint and ebe ọ na-aka emekarị bụ joint na-ejide weight, na-ehold weight. So dịka ebe ikpere,
ma ebe nke a na-akpọ hip, nke so ebe apata ahụ, elu apata ọkpụkpụ ahụ nọ nga ahụ, maọbụ ọkpụkpụ ikpere ahụ ịnọ, maọbụ nke ankụl kwa, bikos ha na-evu wet. So then ọ bụrụ onye ahụ, ọ bụrụ na mmadụ abịa buo ibu nnukwu, ọ pụtara na ọkpụkpụ ahụ ọ na-evuzi wet buru ibu karịrị ya akụkụ. So o nwere ike resọt kwatu mmadụ nwee ogbu na nkwonkwo. Iyuzukwa ị na-eji joint ahụ arụ ọrụ nke ukwuu nwere ike ịkọsụkwa ogbu na nkwonkwo. So ọ bụ na onye na-eyuzi ya n'ihe ukwu, dịka ndị na-agba maọbụ agba bọọlụ, dịka ihe ahụ, ndị na-agba ọsọ nke ukwuu, ịbịakwa ga-ele anya ụfọdụ ndị nne anyị na ndị nne nna anyị ha na-eji ụkwụ aga ebe tere aka, so ụfọdụ kwa m otu ahụ a na-arụ ọrụ ubi, a na-eji ọgụ a na-arụ na-ebe ndịda, na o nwere ike azụ maọbụ ukwu nwere ike mgbe onye ahụ na-emetawa dị mkpa, bikos ọ joint ebe yuzuru nke ukwuu, o nwere ike na-egbu onye ahụ mgbu. Even ndị akwa na-agba professional soccer, ndị a na-agbacha bọọlụ, agba ya nnukwu, mgbe ụfọdụ kwa ha na-enwekwa ogbu na nkwonkwo maka ha na-eyuzu joint ọhụhụ ukwuu. So ọ bụrụ na ị na-eyuzu joint ahụ nke ukwuu, o nwere ike ịkọsụ ogbu na nkwonkwo. Anwụrụ ọkụ, ise anwụrụ ọkụ, ise siga, ilebakwa n'anya sigaret, ọ dị njọ nke ukwuu. So ihe o nwere ike ịkọsụ n'ahụ mmadụ ọ karịrị akụkụ. So o nwekwara ike ịkọsụ ka nwe joint aha dị cartilage ọha eribisi egwu. So ọ bụrụ na ị na-aṅụ siga, onye ahụ ejisi ike kwụsị ya. So then olee otu mmadụ ga-esi matakwanụ n'ebi na ọ na-enwezi arthritis maọbụ ogbu na nkwonkwo? Ọ bụrụ na mmadụ na-adị enwe ahụ mgbu n'ebe njiji ahụ cha, ebe joint ahụ na-enwe ahụ mgbu, ya bịa nwechaa stiffness, it's like okay. So and the stiffness nke osteoarthritis abụ ogbu na nkwonkwo, joint pain ahụ na stiffness na-abụkarị oge mgbede, after onye ahụ rụchara n'ọrụ niile ọ na-arụ, lọta, is like hey, mgbe ahụ mgbu ahụ na-akawanye njọ. But onye ahụ zuo ike, ahụ mgbu ahụ nwere ike bịa bilata. Then o nwere ihe a na-akpọ crepitus too. Ị nwere ike ị na-aga ije gaa na-anụ mkpọtụ ya, gaa na-anụ mkpọtụ ahụ a na-akpọ crepitus. So ọ mgbe ọkpụkpụ ahụ na ọkpụkpụ joint ahụ, ọkpụkpụ nke ọzọ na nke ọzọ na-echitakwa, gaa na-anụ ya. Then onye ahụ ị na-eme ihe ọ dị mgbe eme bifo nwere ike na-ara ya ahụ. Even ịga ije nwere ike bụrụ nsogbu. Ịgba egwu nwere ike bụrụ nsogbu. Ọ bụrụ na ọ na njiji aka ebe a, imepe nwu kọntena ma ọ kan nke maọbụ gbamgbam, imepe ya nwere ike, maọbụ komkom imepe ya nwere ike na-arazi onye ahụ n'ahụ. Olee ihe ọzọ? Then enwekwara ike njiji aka ebe a, mkpụrụ aka ebe, enwere ike gaa hụcha ya, bịa mee ka ọkpụkpụ nọcha nga ahụ ọ bịara bịa butukwu ibu. Enwere ike hụcha njiji aka ebe a, ọkpụkpụ na ebe ahụ abịa bunyetukwu okwu ibu. Imetụ ya ka ị ga-ahụcha, ibi na ile ya anya ị ga-ahụcha ọkpụkpụ nupụtachara. So ndị bekee akpọchana ya notes, Haberden's notes. Nwere ike hụcha ihe ndị ahụ n'ebe a. Then ọ bụrụ nke middle finger too, nke ahụ maọbụ ụfọdụ asị na ọ bụ chas notes. Okay, ụfọdụ na-akpa ebu chas notes, ọ bụ cat notes, best bụ chat notes. Ị nwere ike hụcha gasị ya na njiji aka ebe a. Okay, then so ihe ndị ahụ niile mgbe ụfọdụ kwa ga-ahụ ya, dịka mgbe ụfọdụ n'ebe ikpere mmadụ, ya dịka mmiri ọ dị ya, like ya asị na fluid, so ya dịka mmiri ọnọtụ ebe ahụ, ịpịa ya ka ị nwere ike ifili ya. Okay, so ọ bụrụkwa na onye ahụ gaa ụlọ ọgwụ, ihe a ga-eji mata
even onye ahụ kwucha ihe niile ahụ na-emegasị ya, ị nwere ike inwe ideas o nwekwara ike bụrụ ogbu na nkwonkwo osteoarthritis ihe a, beta ịkọnfam ya, dọkịta nwere ike sị ka emee ele onye ahụ were machine lee ya, nke a na-akpọ x-ray. Enwekwara ike yuzu nke a na-akpọkwa MRI. Enwekwara ike emeekwa labụ dị iche iche, ma nke a na-akpọ C-reactive protein, maọbụ nke ha ndị bekee nakwa akpọ ESR, erythrocyte sedimentation rate. So ihe ndị ahụ nwere ike igosi amata na onye ahụ nwere ogbu na nkwonkwo bụ arthritis. So ijikwanụ nyere onye ahụ aka ọnụ ime kisho na onye ahụ a na-enwe oke ahụ mgbu, then ọ bụrụ mebi ọgwụ enwere ike were n'ọgwụ onye ahụ, ma nke a na-ete ete o, ma nke a na-aṅụ aṅụ o, paracetamol dịkwa mma, beta onye ahụ aṅụ na-ehi ukwu ọ bụgodiri ugbo abụọ n'ụbọchị makwa n'otu ugbo, so onye ahụ a na-aṅụ ya otu ahụ ọ na-emekarị onye ahụ rụcha lọta na mgbede mgbe ọ na-akawanye njọ. So onye ahụ nwere ike ṅụọ paracetamol maọbụ Tylenol na mgbede, ya yetụrụ ya aka. So enwegasị ọgwụ dị iche iche ndị mmadụ nwere ike, ma nke a na-etegasị ete, ụmụ ihe a na-ete ete, ma ogwuma, ụfọdụ akpọ ya ogwuma, ụfọdụ akpọ ya okwuma, so ihe ndị ahụ nwekwara ike nyekwara onye ahụ aka. Ma nke ha na-akpọ aboniki bam nwekwara ike nyekwara mmadụ aka. Ime ụmụ bam dị iche iche, even ụfọdụ enwecha ma patch a na-epa etinyecha n'ahụ, nwere ike hepụkwa onye ahụ. Enwegasị ọgwụ dị iche iche, ma NSAIDs dịka Aleve, nwekwara ike inyere onye ahụ aka. So onye ahụ tara ya ihe ọbụla nke wọkụrụ ya, ya ojisi ike na-emenụ nke ahụ. Even ịbịa mmiri oyi, ụfọdụkwa mmiri ọkụ na-ehepụrụ ha tu. So onye ahụ mmanụ nke na-adịrị ya mma, ya omenwe nwere ike ọ bụrụ mmiri oyi ga-abịa tụcha ya mmiri oyi, ọgwa nọ mmiri n'ọhịa dịtụ ọkụ na-ehepụ ga-abịa tụchakwe, just to nyeta onye ahụ comfort. Then imekikwa na onye ahụ na-eyuzugwo joints ọhụ, na-emegharịkwa ahụ, emekwa exercise, ọ na-ehepụ. Ọ bụrụ onye mara igwu mmiri, nọ n'ebe mmiri dị, mmiri a na-egwu egwu, ọ bụkwa nke na-eri mmadụ, so ọ bụrụ ndị nwe mmiri eto nnukwuta, ya bụ na mmiri dị ebe ndị ahụ ha laikiri igwu mmiri, ụdịka exercise ahụ na-ehepụkwa. Anụọla m a lot of people ndị nwe arthritis ha sị gị na ọ na-ehepụ ha ma ha na-egwu mmiri, then just imegharị n'ahụ, na ọ ga-ehepụ. Then ime kisho na onye ahụ na-eyuzu, ọ bụrụ nke a na-akpọ cane, osisi iji ya na-aga ije. Ana m ahụcha ụfọdụ ndị mmadụ ha ejiri umbrella, dịka mkpaka, were ya mere mkpaka, right? So ihe ndị ahụ na-ehepụ, so onye ahụ jisi ha n'ike nwere maọbụ wọka o maọbụ mkpara maọbụ mkpaka o ji aga, ọ na-ehepụ agala gị. So ndị mmadụ ga-esozi na nji mkpaka aga, ọ bụrụ na ọ na-enyere gị aka, biko jiri ya, jiri ya. Then ihe ọzọ ụfọdụ ndị mmadụ na-eme bụ nke a na-akpọkwanụ knee, maọbụ ụfọdụ eme replacement for that joint, nke kachacha ịdị popular ndị a na-emekarị bụ nke knee replacement, mụkwanụ ka m just kpee joint because o nwere ike ịbụ any joint, so as joint replacement. So beta ọ na-abụkarị abụ the last thing doctor ga-suggest ka eme. So ọ bụ na onye ahụ nwere ike ị na-eme ihe ndị ọzọ ahụ dị iche iche, just na-manage ya, because ogbu na nkwonkwo maọbụ arthritis ọ bụkwana ihe ọwụ itreat taa gasị ọlala is gone. No, ihe ị ga na-eme bụ because ihe ahụ a na-akpọ cartilage ahụ, not in between the two bones, ọ kwụnachacha na, so bone na-echetazi ahụ otu, so ọ ya na-cause pain ahụ. So unless kwa ma gara mee that surgery ma ọ fix onwe otu ọ na-eru etokwa again, cartilage ahụ agaghị grow back. So then ọ just ị na-manage ya bụ ihe a na-eme with osteoarthritis or management. So onye ahụ tara ya ihe ndị dị iche iche, maọbụ ọgwụ a na-aṅụ maọbụ nke a na-ete ete maọbụ ịbịa mmiri ọkụ maọbụ ịbịa mmiri oyi, nke ọbụla onye ahụ tara ya wọọkụ ọrịa ya, ọ na-eme na-erikwa ezigbo nri, ọ na-ehepụkwa na-eri mkpụrụ osisi na ahịhịa nri dị iche iche na nri dị nnọọ mma dị iche iche, nwekwara ike na-ehepụkwa onye ahụ.
ya so ọ bụkwara ndị na-ebe nwe physical therapy onye ga na-abịa na-enyere ha aka na-agwa ha otu ha ga-esi na-aga eme maọbụ ịga ije ma otu ha kwesịrị isi na-eyuzu joint ahụ, then onye ahụ nwere ike yuzukwa physical therapy. Yeah, so ọ just ka onye ọbụla mara ihe gbasakwara osteoarthritis. O juru ebe niile n'ụwa niile, you know. So like I said before, dịka m kwuru n'oge gara aga, you know, mgbe na-achọ ibido taa, ọwụ ihe mmadụ metawa dị mkpa mgbe ụfọdụ ya ọbịa, you know. So enwekwara m olileanya na ịmụtara ihe na ihe nkụzi a ya. So ihe anyị ga-eme n'izu ụka ọzọ ga-abụ nke aha na-akpọ rheumatoid arthritis. So taa ihe anyị jisiri ike kwuo maka ya bụ osteoarthritis. And ihe ọzọkwa with osteoarthritis m chefuru ịgwa, onwe joint o mere, o nwere ike ọ bụrụ na o nwere ike mee joint nke aka ekpe, ọ ga-eme nke aka nri. O nwere ike mee n'ukwu, nwere ike mee n'ikpere aka nri, ọ ga-eme na nke aka ịcha. So ọ dụghị eme ya mee nke ya emekwa nke otu. O nwekwara ike mee bete mgbe anyị kọwara maka rheumatoid ị ga-ahụ ihe dị iche. Okay, maka ọ dị oke mkpa ịmata nke bụ nke. So ihe anyị kwuru taa agbagide n'okwukwu taa bụ osteoarthritis bụ Ogbu na Nkwonkwo. Ngwanụ ka ọ dị, nwekwa ihe ị mụtara gaa mee ka ndị ọzọ mara. Jisi n'ike, ka emesịa.